Igbo ekene m ọ ka bụ oge iji asụsụ Igbo anyị akọwa onwe nakwa ihe onye na-eme nke mụ bụ nwa na eze nọ n'isi aka na-ewetara gị tata anụ anọ m n'ahịa nwa onye isi ọcha kpọrọ Building Material International Market dị n'Ogidi bụ ahịa na-ere akụrụngwa dị iche iche eji arụ ụlọ. Ọtụtụ ihe bụ ihe a na-ere n'ahịa mana ka nso ghara ịnara ya okwu ka anyị baa ka a mara onye anọ n'obi ya. Igbo buru ụzọ mụọ ọzọ dịka nsuwekwu na anọ m n'ahịa n'Ogidi bụ ahịa a na-akpọ Building Materials International Market ka nwa onye isi ọcha si wee kpọọ bụ ahịa na-ere akụrụngwa dị iche iche eji arụ ụlọ. O nwere onye nọ n'obi ya nwekwanụ nke eji mara ya n'ahịa mana nkọwa pụtara asịrị na ka anyị mara onye ọ bụ ma marakwa nke ọma. Ehihie ọma ndị be anyị. Nwere ike ịgwa anyị aha gị? Aha m bụ Nwaada Obodo Lucy. Ihe eji mara m bụ Lolo Blessed. Ọ dị mara gị, kedu ihe unu na-ere na ahịa nwa onye isi ọcha kpọrọ Building Material International Market Ogidi? Okay, anyị na-ele ihe eji edozi ụlọ nke ndị oyibo kpọrọ tiles. Ịma na mgbe gboo o nwere ọtụtụ ihe ndị eji edozi ụlọ, ihe dịka aja ụpa, onye lụsi ụlọ o were aja ụpa, ma ndị na-acha edo edo, ọbara ọbara maọbụ uhie uhie, amacha ya na ọ bụrụ sọ mma. Mana ka chi na-efo, we keep evolving, ihe ndị ọzọ a na-apụtakwa. Onwe mgbe anọkọtakwa yuzube ihe dịka mahogany trees, iroko, ejiri abịa akpụchasịa ewere edozi ụlọ. Nke aha na-agakwa, chi na-efo, ndị ọkachamara wee na-emepụtakwa ihe ndị ọzọ dịka ihe ndị oyibo kpọrọ carpet. From carpet anyị abanyekwazie na rug, ịghọta. Mana kịta enwezi the latest nke a na-use and it has come to stay, which is tiles, and the tiles are behind us. Na akụrụngwa ahụ unu na-ere isi na nwa onye isi ọcha gwara gị na ọtai ka a na-akpụ ya, nwere ụdị dị iche iche unu nwere ya bụ ọ bụrụ na mmadụ chọrọ ịrụ ụlọ dị iche iche ya dịka ụlọ ebe obibi, ụlọ azụmahịa, ụlọ ngwọrị ya, ụlọ ndị ọbịa, ụlọ ụka, ụlọ ọgwụ, unu enwere ụdị eji arụgasị ụlọ ndị a dị iche iche? Anyị nwere ihe eji alụgasị ụlọ ndị a, ụdịkata ise ọbụla, kwantiti ọbụla, one ma one ọbụla onye chọọ, anyị na-ebunyekwa ndị na-ele ele. Then ndị na-achọkwazi nke ha ji edozi be ha, anyị na-ebunyekwa ha, na-elesikwa ha n'ụdị ọbụla, maka anyị na-ele ma Spanish tiles, na-elekwa Chinese, na-elekwa Italian, na-elekwa anyị natakwa be anyị, na-elekwa Nigerian tiles. Ụdị ọbụla isi chọọ ya anyị nwegasịrị ya. Chukwubikem Global Company, ịbata ha nụ n'ime ahịa Building Materials, jụọ maka Blessed, they will direct you. Ịnwa bụ ọkpọkọpi dị na tiles n'ụdị ọbụla isi chọọ ya, ma nke a na-ama na wọọlụ, ma nke a na-ama na floor, nke a na-ama na ma ndị offices, home improvement, renovation, ma ndị ụlọ ụka, ebe o nwere ebe ọbụla anyị anọ. Anyị dị n'Igbo dị n'oyibo. Quality tiles na-adị mma iti palọ, dining, sit out. Then abịazi ihe dịka na rooms, corridors, enwere ike chọbazie ndị ọ bụrụ na ha abụka ndị obere, mana enwe ndị ka ibe ha. Those kind of tiles you chọ for your magnificent buildings, anyị kwụchi, anyị mesie ebe gị ọbụla ife nkili, ịghọtago. So anyị na-ekwentị ka itinye ebe gị ịchaka. Mmadụ enwere ike ịkpọ agwa ya nakwa ka ị ga-esi zitere anyị ego, ọ bụrụ na o zite ego gosi mmasị ya n'ụdị nke ọ chọrọ, izigara ya ebe ọbụla ọ nọ na mpaghara Naijiria niile. O nweghị ebe anyị anaghị ebuje ahịa, ụdị ọbụla onye si chọọ ya, quantity ọbụla. Sọsọ ihe ị nididebe bụ take the measurement, just see measure ya bụ ọrụ, ihe ndị oyibo kpọrọ quotation. Iwetala anyị ya, anyị ejiri nwayọọ haziere gị ihe niile, nyekwa gị the necessary information. Ma ọ bụ dị ere na ịma mbịa nwa abịa, everything na-etili gị na moto, you will confirm it ma ebute na site, ifu na ihe niile ebiri gị bụ ihe ọ kwesịrị ịbụ, and do exactly accurate square meters bụ ihe anyị na-supply n'afịa. Ị na-anya agwa gị na anyị bụ ọkaibe. Ihe mere anyị ji bụrụkwa na ọkaibe bụ eziokwu dị n'anya bụ ahịa. Ama m maka ndị ọzọ, mana we give you the best.
the best. bụkwa na e nwere onye ihe dị mma mana o nweghị ego ịbịazụ ụmụ ya ma azụmahịa n'otu oge, enwere ohere na Blessed Chukwubikem mmadụ ịdị na-atụnye ego na mmasị nke ahụ ọ chọrọ ịga ezuo ebunye ngwaahịa. Anyị nwere ike ime nwulu gị ya inwegodiri ego kịta instrumentally bụ ihe ndị oyibo kpọrọ ya. Inwe ike na-akwụnye ụgwọ mgbe ọbụla o ji zuo ngwaahịa nke ị chọrọ ibu will supply you. Onweghị onye anyị anaghị abụ mana tupu nsị ka ụbọchị taata mara Lolo Blessed mma, ọ ga-amasị m ka idugharị anyị ka anyị were anya anyị ka irie ka ọha na eze fụkwa na ụmụ ihe ndị egopụtasịrị anyị, maka na mgbe ụfọdụ nke a nụrụ na ntị nwere ike enyobe mana nke afọ n'anya na-abụ eziokwu. Ndị nke a bụ 80x80 sizes. Ndị nke a bụ ndị a na-eti na palọ, dining, sit out. Enwekwara ụmụnne ya ndị gbara na 60x120 size ịghọta. Nwekwa ndị ịnanya na ogologo ebe a, ndị nke a bụ ndị a na-eti na mpụta ụlọ na pila ma right round of the house, wall belting. Ebe a ka a na-etinyesi ụdịka ndị 60x120 size. Nwere ike itinye na palọ, dining gị ma sit out ịghọta. Then ụfọdụ onwe ihe nkọwara gị, ndị a bụ Spanish tiles. Ebe a kịta enwe almost all ndị nne dị ebe a bụcha sọsọ foreign tiles, both Italian, China, Spain ịghọta. So ọ na-adị mma itinye ndị a na those heavy foot traffic ebe ọkpa na-aga steady. Mgbe ọbụla ịpụtakwa ọ dịkwa ka ọ dị years to come ịghọta, ọ dịkwa ka ọ debe. It's just your house ịghọta, ọ dịrị onwe. So it depends. Ihe dị mma dịkwa na Blessed. Ahụkwa m ihe iji kwu na ọ bụrụ na mmadụ batara n'ahịa Building Material International Market wee kwukwara anụ maka ebe ọ ga-enweta ọkpọkọpị dị na tiles dịka nwa onye isi ọcha si kpọ akpọrọ ya bịaba na Blessed size. Ndị a bụ wall tiles, ndị a na-ama na wall kitchen, wall toilet, ebe dịgasị iche iche. Wall ọbụla ị chọrọ ime ma corridors enwere ike itinye ya n'ebe a kịta. Enwere ndị oyibo nwelụkwa nke ndị be anyị. Ndị nke be anyị price ya dịtụkwa low. Then ndị nke a gbagotekwa otu onye aka ha onye ọ na-atinye di ya. So onye mmalụ ka o si aka akpịara. Anyị nọ n'ọbụla isi chọọ ya, anyị nọ na enwere ike tinye ndị nnukwu a n'ebe ahụ ọkpa na-aga kebe. Then ndị obere ndị ahụ ngosi gị side enu enwere ike tizie in order to cut cost than mana ịmaka odogwu si eme o nwezi ike odogwu. So ihe dị mma na-adịkwa ha mma. Ọ bụkwazie nọ nke a ka anyị etinye ebe niile anyị na onwe ife anyị na-arụ. Mma anyị ekwugo ọtụtụ ụka ọha na eze afụgo ebe nnọta ata mọbụ nwa na eze dịka nsikwu na anọ m na Blessed Chukwubikem Global Company bụ ndị eji ire ihe nwa onye isi ọcha kpọ Charles wee marụ ụdị bụ ụdị. Lolo Blessed ka m na-agba ajụjụ ọnụ kemgbe, mana tupu nwegasị ndị na-abịa azụmahịa, nwegasị ndị zugoro mbụ wee bịakwa na nke Igbo na-agba okalsiarị. Tupu anyị anụ olu ha, Lolo Blessed nwere ike ịkpọrọ ọha na eze akara ọ bụrụ na mmadụ chọrọ ka ọ kparịta ụka ya na ezinụlọ Blessed Chukwubikem kwuo mmasị ya, ezigara ya ahịa ma ọ bụ na o nwere mmasị ịbịa jiri aka ya zụrụ. Kedu akara ekwentị o nwere ike iji kparịta ụka ka anyị na ndị Blessed Chukwubikem kpaa? Okay. Nọmba ị nwere ike iji wee rute anyị bụ 081-622-19135 ma ọ bụ 080-3260-5079. Ebe anyị na-anọ ugbu a bụ na Line Cure, Shop Number 1, Office of the President, Building Materials International Market, Ogidi. Then anyị nwekwara ebe ndị ọzọ anyị na-anọkwa ngalaba n'afịa ekwe Building Materials Ogidi. Ebe a ka ọ dịkwa ebe ahụ. Ihe ọ pụtara bụ na ebe a bụ isi ụlọ ọrụ Blessed Chukwubikem. Mgbede ọma. Nwanne m, ekele m gị. Ahụrụ m gị na dịka m nọ na obi Blessed Chukwubikem tata n'ụwa bụ ndị eji ire tiles dịka nwa onye isi ọcha si marụ oge na-ere anyị na-ekwu nke mbụ ịzụrụ, nke ịbụọ, nke ịtọ. Kedu kwanụ kọwara anyị onye bụ nke mbụ, anyị mata onye bụ deni, kọwakwara ọha na eze ka isi wee hụ ezinụlọ a na azụmahịa nke na ndị Blessed Chukwubikem. Nke ịzụrụ ọ dị mma maka asị na ụzọ dị mma gaa ya ugboro na-abụ. onye ọchụnta akụ daalụ. Aha m bụ nwanna Maazị Mmadụ Peter Onyebuchi.
esokwa m azụ ahịa n'akara ngwa ahịa dị na Building Material Market Ogidi. So oge m na-akpụrụ ka m rụchata obere ụlọ mụ na ndị ezinụlọ m ga-anọ wee na-ezu ike na-enwe aṅụrị. So m na-agara na-achọ ka ebe m ga-egota akara ngwa agadi wee rụọ ọrụ nke oyibo na-akpọ tiles. A ga-ama na mgbe m na-afụ na Blessed Chukwubikem bụ ya bụ ọkacha ibe mkpagharịsị ahịa niile enwere afụrụ m ihe m chọrọ. Oge m bịara ebe a m were anya gbara anya m Krismas chọpụta na ọha bụ ọkaibe n'eziokwu na ihe ị na-enwetara ebe a ị ga-abazi n'afọ nnụnụ nke ndị oyibo na-akpọ ụgbọelu plen wee jebezie China jee njọ osisi jee sụwazie asụsụ ha ka i wee nweta n'ebe a ka ha na-enwe ya. Nke mbụ kachasị mkpa na ha na-atụ Chineke egwu n'ịzụ ahịa. Nke ịbụọ ha ga-agwa gị eziokwu, ha sị gị nọọ nke a igosi ya ebunye gị nke ahụ ị chọrọ. Oge m ji wee rụọ ọrụ n'ebe m ji wee rụọ ọrụ n'obodo Imo steeti, onye fụ ya tie mkpusi ọ dị ihe ọ dị nsị ya ya gbaba na Chukwubikem Blessed nke dị na Building Material Market Q1 n'akụkụ nke onye isi na-achị afịa. So oge m gosiri aka ngwa afịa si ha bugoro m ya ebe m ji arụ ọrụ bụ na Ọkigwe Imo steeti. Enweghị m bụ n'obi na ha ga-emenwu ya, mana tupu m jesi ebe m bunata ndị na-alụrụ m ọrụ, ndị na-amata, ndị na-arụ dọra na-akpọ taịla agbagoro m n'akara ekwentị si m onye isi na-ebutegokwu ya na ntụrụ anatago. Ọ gbagwojuo m anya ndezi ebe a sị edote na ihe ha gwa m bụ eziokwu. Mbidozie kpọtawara ha ndị mmadụ, onye jụọ m ese ngwafa ibe ma ndị oyibo ndị China na-arụkwa ụlọ n'Ọkigwe bịakwuru ebe a gorokwa ihe eji arụ ọrụ bụ tiles n'ihi na ha fụrụ na ọha nwa na-arụ ya na ha fụrụ na nke a ha na-arụ nke bụ nke a na-ere ebe a abịagoro ya, ha na-eme ọfụma. Ọ bụ ihe anyị ji ọ dị mma ọ bụrụ na mmadụ chebe echiche tụba alụ kpatazuo akụ eji arụ ụlọ i were ihe dị mma bụ ihe ịma na ọ ga-anọdụsi ike ghara ịbụ ihe ị ga-eme ịzụta tata echi niile itibe ngaramara. Ya mere anyị ji wee nọrọ n'obi Blessed Chukwubikem Global Company tata ka ndị mmadụ were anya ha hụkwa n'ihe ọma ma werekwa n'anya ha zụta ihe ọma. Ọ gwụghị ebe ahụ lọlọ Blessed aga m asị ka ụbọchị tata mara gị mma ka m alụ ehihie ọma. Thank you.